Hey, ndị nke m, kedu ka anyị mee? Ana m anabatakwa unu ọzọ na nkụzi nke taa. I welcome you again to Igbo language episode. Today we are looking at the names we call some special people, or we call some people, or we call any human being in Igbo land. There is a name we call people in Igbo land. We have ndị ntorobịa. Ndị ntorobịa bụ youth, and anyị ma na ndị youth comprises both nwoke na nwanyị, boys and girls, the youth. Then ndị ikom bụ all married men. Then ndị inyom, all married women. Nwaada, have nwaada, all single girls. Then we have nwokoro, all single boys. Then we have nwadiala. Nwadiala bụ nwa ọbụla nwa ọbụla amụtara be nne ya, ma nwa nwoke ọbụla ma nwa nwoke nwanyị ọbụla. So when at times you say, I want to go to my grandmother's or grandfather's house. So when you go to your grandmother or your grandfather's house, you become nwadiala. And all the children amụtara ebe ahụ a na-akpọ ha ụmụ nwadiala. They see themselves as cousins. Then we nwere ụmụada ma ụmụ ọkpụ. They are all the married women in a village, in a town, all the married women in a village, in a town, or in a clan or kindred. A na-ahụ onwe ha as ụmụada ma ụmụ ọkpụ. Enwekwa ndị na-anụghị di o, ha ruru oge ịnụ di, but they did not marry, so ha gụnyekwa ha na ụmụada. Then enwekwara otu ọgbọ ma ọ bụ otu ebiri bụ all the age grade people. Mostly they are married, or young men that did not get married. They are of marriageable age, but they did not marry. A na-akpọ ha otu ọgbọ ma otu ebiri. Ụmụnna bụ ụmụ nwoke niile amụrụ n'obodo